Ndị Igbo ekene m unu. Igbo na-agba ndị onwe fa mba. Onye Igbo na-agba onye Igbo mba. Onye Igbo na-akpagbu onye Igbo. Kedu ife o ji bụrụ sọ anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-apụta na soshal midia na-ebute mkpasa na nghasa, na-egosi ilo na asị na akpọmasị dị n'etiti ndị Igbo. Sọsọ ife unu na-alụ bụ onye pụta na-akọ nwa ifela na-emedukwa unu bụ ndị Igbo. Ofe ifela dịkwa unu n'anya. Ndị a bụ ndị kpatalịa. Ndị a bụ ndị bụ the cause of this problem dị na social media. Kedu ife unu ga-eji unu pụta na social media unu na-egosi akpọmasị na ilo n'etiti anyị bụ ndị Igbo na onwere ife dị ka ịfụnanya. Sọsọ ife anyị na-achọ bụ otu anyị ga-esi kputuo onwe anyị anị. Ndị Igbo ifela dịkwa unu n'ime. Ọ na-abụdo unu bụrụ n'ilo unu ebuli elu unu bupụte n'ụwa niile kwụwa na-afụ n'unu fụrụ n'unu mkpọrọ onwu na asị. Ya bụ ife jọgburu dị n'esigbo nkakwụ. Ebe a anọ m egbe belu ugobelu nke si ibi ebe na nkwu gbajisie ya. Nwa mmadụ emegbuna nwa mmụọ emegbuna nwa mmadụ. Gịnị ka a na-azọ dị? Kedu ife a na-azọ? A na-azọ ego, a na-azọ fame, a na-azọ crowd, a na-azọ members. O wee bụrụ unu bụ ndị ụka, sọsọ ndị ụka, kedu onye butede ife bụ ife a na-afịa ebe niile? Unu enwekwara ọgụgụ isi? Onye bụ onye na-akọ ọsọ ife a apụta na soshal midia ifelu unu emegbugo m. Na-enenichigo m ebe niile ma ndị pastọs, nwa ndị pastọs na-apụta agba onwe fa mba. Sọsọ anyị nwa bụ ndị Katọlik. Ndị Anglịkan na-ada agba onwe fa mba. Ọ bụrụ sọsọ ndị Katọlik ha pụta na soshal midia ha na-emegbu onwe fa. Kedu ife butere ya? Iwe dị m n'obi, ife ndị wepụta bụ na unu na-emechi onwe n'iro. Ọ bụrụ na o nwere onye ga-agwa unu ya, m ga-agwa unu ya. Unu kpọọ evangelist Chukwuebuka Obiafa unu a na-akpọfere. Yes, ihe m ji ekwu ya bụ since nnụnwale ife niile a na-apịa afụbeghị m ebe evangelist Chukwuebuka nwegolu ife okwu na-adọrọ mma maka na ọmụmụ nke okwu mpụta m ga-ekwu ya. Unu a na-akpọgharị afọ ya na-agbago na-agbada. Abịara m ebe a ịbịa saịdị na onye ọbụla anọzi m na ya ma ịbịa sị na onye a mere onye a emetọrọ mana onye ọbụla mma na onye a bụ isi sekpụ ntị welili ya gụọ ezi ọnụ. Kwụsị this nonsense na ife adọrọzi mma. Ife na-emekwa unu ndị okenye how many years ndị niile na-eme fadị ifela na-eme unu. Onye bụ the main person na-akọz this thing jekwa welili ya gụọ ezi ọnụ. Ejikwa m Igbo na-ekwu ya na-agwa unu bikọs ihe ọbụla m na-ekwu abụrụkwa na m na-ekwuru onwe m. Ụmụkwa mmụọ n'ezi mmadụ ozi ha bụkwa na-enwe ike na-ekwu ọ dịka okwu na-ekwu bụ okwu nkịtị mana ihe a na-ekwu bụ okwu dị important, okwu dị mkpa, okwu ọ ga-abịa emecha na fucha na-asị na onwekwara onye kwu unu. Ndị na-ekwu ekwucha onye ọbụla na-eme ife dị ya ma onye bụ the main person na akọs ọ gbarụrụ ịbịa kpọọ afa nụrọ m n'ịkpọ mmadụ afa eheti na na-enwe issues akpọrọ m ya bụ ife asị mpụta na-akpọ mmadụ afa na-etinyekwu mmụọ na-etinye ka ihe si ekwu ya fuel na ọkụ na-enwukwu na-aga. Onye mmanụ ọnya bụ ihe na-akọsi ya jee danyụọ ya na ọ dọrọ mma. Ndị Igbo kedu ife bụ nsogbu anyị? Kedu ife na-ebutela anyị dị sota eme? Dịgodị ndị Yoruba, dịgodị ndị Hausa ma ndị ọzọ ma ndị ana m afụcha ndị niile nọ na soshal midia onwere ndị na-akpụcha onwe ha na-abụrọ ndị Igbo echi nke apụta echi nke apụta echi nke apụta. Ọ bụrụ na ụsọ ndị Igbo na-emechi onwe n'iru ifela na-emekwu na ọsọsọ unu nwere ilo imekwa na ndị ọzọ nwetara ilo mana ha maka fesa eso nkefa anyị pụta ya ebupụta nke anyị gbuo onwe anyị na-anwụ gbuo onwe anyị ọtọ. Igbu onwe gị ọtọ kezi nke idowe kezi nke iji. Ndị Igbo eji m chukwu ayọ onye ọ bụ ya na-akọ ọsụkwa ihe adanyekwe adị ebe ọ nọ kanjọ bụ nọ ndị bụ ndị ekpele. Ndị bụ ndị ekpele onye akpọrọ afọ asị na-akpọrọ afọ mana oge ga na-akọsị ihe ga-eji na mfet onye ọbụla bụ onye nwe na-akọ ọsọ ife a na-eme biko ji nwa ije kwụsị ya na ọ dọrọ mma. Mmadụ na-akali ife akali, mmadụ na-akọli dọmbisili. Ị ga-abụgide bebilu echi nọgide mmadụ abụgide Obi is a boy Obi is a boy anọgide asị Obi is a man and asị na Obi is a man ị na-eme ihe eji akpọ gị man na ife unu na-eme biko o nwee ka ọ dị ọ dịrọzi mma. Jee kwanyere unu onwe unu ugwu biko ka emesịa.